nwanne anyị nwaanyị Nwada Kindness video ebe nọ na-eti na-aba na-asị na people jikwa threatening your life na threatening gị siri apụkwa gị aka. So mgbe efu da video na-asị ọkọbụ na gị na mmadụ na-agbasa ga ma ọkọbụ na nwere onye na-drag gị na social media. You know as social media sugwe dị na no dragging gị na-ewuziri ndị mmadụ na. So mụ ọchịkwa na mmadụ na drag gị mili jiwe na-asị siri apụkwa aka na threatening your life. Ya ka mgbe wepụta taa mgbe bịa chekizie your page wee bịa afụ ebe imelu vidio mbọsị Monde gara aga gbasara sit at home ịnọ na-aba na-apịasụ na-akpọ ma Simon Ikpeyi na ojikwa bụrụ tout, ojikwa bụrụ stupid man, ojikwa bụrụ nka, ojikwa bụrụ this and that, ojikwa bụrụ everything. Ị na-aba na-apịasụ ịkpọ sit at home iyi ịkpọ nka ịkọchọ nka ịkọ nka ịkpasị ihe niile ahụ. O tere aka luo 3 days time again ịpụtakwasị na people jikwa na-threaten gị. Na people jikwa wee debe adịrị gị akwụkwọ dota gị na n'iru n'ebe moto gị dị dotere gị akwụkwọ na moto na threaten your life that na ga-egbu gị na ga-eme gị nke a. Nwanne m nwaanyị gee ntị ka m gwa gị. O kwefuru ihe niile ikwu na vidio a gbasara sit at home gbasara nka akwụkwọ gị eziokwu wepụkwa ọnụ gị nye gbasara Biafra na sit at home. Ebe ọbụla efu a na-ekwu gbasara bịa bifo a na-etinye afra ịgbọpụ chu gị ịgbaba ọsọ maọbụ ife na-ekwu sit at home sele ọnụ gị. Ọ bụrụ na mmadụ na-edunye gị n'ụdịka okwu a biko ha na-agwakwa gị maka ndụ gị wepụ ọnụ gị na ya. Abịakwa m agwa gị na ihe ikwu na ọ dịrọ mma ma na ihe ikwu dị mma ka afọ otu people some people na encourage gị na-asị gị everybody has right to their opinion. People na-agwa gị na onye ọbụla nwere right ikwu ya ọ chọrọ ikwu. Biko ka m na-agwa gị na-enye gị advice maka na liking gị. Yes, ọ nwanne m ka egwu onye ọbụla bụ onye Igbo bụ nwanne ka anyị ncha. Ọkwụfie gbasara Biafra, ọkwụfie gbasara hip hop, gbasara sit at home sele ọnụ gị na ya. Wepụ aka enwe n'ofe fọwa aka mmadụ ọkwa ọkụ ka iji egwu ya. A sịkwa na ada akpatụ aga aka n'ọdụ, ada akpata agụ aka n'ọdụ ma ọ dị ndụ ma ọ nkwala anwụ. Okwu gbasara ihe hip hop nye Biafra rọkwu ya na-eji eche ezi klọt na social media. A na-echekikwa ikwugbo gbasara ihe bifo itebe onye gbasara ihe Biafra maọbụ ihe hip hop. Ị ga-echekikwa onwe gị echeki ọfụma wee mara iri gị ịchọrọ ikwu. Idozi ọnụ ga-edozi ọfụma. Ọ bụrụkwa ya na-eji ihe na-aja osipụta mara pụta from n'oge gbanye kamera kwubi ọbụla dị mma maka ndụ gị ka na-ekwu. Kọsị nwekwara ike na ọbụla ndị dịfụ na-atret ndị dịta gị leta na-atret nkwere ike ma abụna ndị nwere ndị Biafra. Nwekwara ike ọ bụ people na-alaiki ọgị people nke na-afa na-enwe issue na street nwere ike fụ ka ikwulu nke a na-afụ ka people sịkwa na-apịasụ gị n'online asị ka ewere opportunity wee bịa threatening by your life. O nwezi ihe melekwa dị ga-echi na enwe ka apụtakwecha asịsa na ọbụgozi ndị na-eme ihe Biafra. Biko ka m na-ayọ gị even gọvanọ of Enugu steeti a na-ekwu okwu mbọsị a inekwa efu na ya nwere nwayọ wee na-withdraw statement ya na ọ kwuru ya ka Soludo na onwe ya kwa sef the same okwu Biafra ịpụta na-agbanye kamera na-apịasụ na-aba mbe na aba na na even gọvanọ of Anambra steeti na onwe ihe gọvanọ of Amata etinye gị isi bifo fụnụ ụzọ adịrọ dị ya nwatanarị azụ ya ka ngwa na oge bịazi na polisi gị chest ya ngwa bụ nwaanyị polisi gị wee chest ya. Nwanne m nwaanyị biko ka m na-agwa gị ọ bụrụ na vidio itinye na online na-esokwa okwu welukwa nwayọ wepụda vidio. Ejikwara maka na follower asịrọ engagement asọ maọbụ Facebook monetization wee sị gị na ọ sịrọ gị wee tinye oge na nsogbu na-apụta n'oge. Wolu nwayọ kịta ma ebekwa ihe ọbụla ị ga-eme wepụ aka gị na ya bụ okwu Biafra, wepụ aka gị na ya bụ okwu hip hop, wepụ aka gị n'okwu gbasara Simon Ekpa maka ndụ gị ka m ji ekwu ya. Adị m ekwu ya maka na asọpọtụ m sit at home nọ na adị m against sit at home. Ndị na ihe ọbụla efu na-eme n'ụwa asị na onwere smoke without fire, adị enwe reaction without action. So ihe ọbụla efu na-eme n'ụwa nwere ihe butere ya. So nna yakwa ga-esi gị na anyị nwere lot of issue nọ na Igbo tupu ekwesịrị na-etinyegasị ọnụ. Anyị nwere so many issues ekwesịrị na-etinyegasị ọnụ. Afụbeghị m nke itere ọnụ gbasara nna ndị ka na-epụta na nga afụbeghị m nke ikwuru okwu na nka afụbeghị m nke ikwuru okwu gbasara mkpagbu na-akpagbu ndị be anyị nọ na Lagos. Afụbeghị ebe m mere vidio pịasị ogologo gọọmenti for iwu nke afọ na-akwado itinye na gbasara property and ihe nwa nwa chọrọ itinye. Afụbeghị nke itere ọnụ dịka nke ha. Afụbeghị ebe itere ọnụ na Tinubu batara mbọsara na omebe appointment opik bụ ofu onye Igbo na appointment ya. Enwegasị a lot of things ikwesị itinyegasị ọnụ. Afụbeghị ebe m vidio gbasara that one. No sit at home na Biafra ka bịazi fight.
nwanne m nwaanyị biko ka m na-agwa gị, ọ bụrụ na ị na-ekiri vidio a bụ otu obi ana gee ntị na vidio a afọ na vidio na-abịa ka mkparịa gị ma na-abịa ka ihe gị egwu otu ihe nchekwa gị ọ bụrụ na ịtọ ntị na ana ka ihe vidio ọfụma ịma na eziokwu nje na-agwa gị wepụ ọnụ ihe gbasara Biafra. Many people bụ content creator na social media today, so many people bloggers today kwesị iji ihe Biafra wee catch followers famakwa na ọ dị mana o nwere ihe mere fa ji gba nkịtị fa ji wepụ ọnụ fa. So ngwa n'oge ekwekwana ka ị bụrụ isi kote, ekwekwana ụlọ ọnụ gị nwayọọ wepụ ọnụ gị na ya bụ okwu. Gbachikwa ndị a na-ebu ndị na-agba gị ngị raidon na social media nkịtị because ọ kpọtụba na fama akwụkwọ eneti ọkwa ofu ndị sempl ga-abakwa isisikwa gị na neda anụ ihe gọbazia gị na ịdị stọbọn. So ka mmadụ ji nwa ọkịta na retrace be your step ihe gbasara Biafra abụ ya na-ekwu okwu ya ha. O nwere ndị edebe ya bụ okwu, ya bụ movement bụ for ndị dị ready for it. O nwere ndị dị anointed for that calling. So biko ka nna ya ọkụ nwanne m nwaanyị wepụ ọnụ gị nye gbasara ihe site atụ ome a ọkwụọta wepụ ọnụ gị maka ndụ gị. Daalụkwanụ.